onye tụfuo ihe ọja mma ya arụọ. Ekele m. N'agbanyeghị na-eguzobere otu ndọrọ ndọrọ ọchịchị Labour Party na 24 gara aga, anụkebe maka ya bụ otu ndọrọ ndọrọ ọchịchị tutu rute n'afọ 4 gara aga Peter Obi banyere na ya. Site na mbanye Peter Obi, ndị mmadụ batabara na Labour Party na ikem ka o suru esu. Ọtụmasị na ndị na-eso ụzọ Peter Obi bụrụ ozurumba nke inwe ndị dị iche iche bụ ndị otu ha na mba ụwa dị iche iche. Otu ndọrọ ndọrọ ọchịchị APC na PDP hụrụ Labour Party ka otu n'ime ndị otu ndọrọ ndọrọ ọchịchị achịkọta ekwe ọnụ maka na o nwezughị ngalaba na nnaka na steeti nakwa okpuru ọchịchị ala anyị dị iche iche. Nleli a mere ha n'anya mgbe Peter Obi kụziere ha na eleli enwe ite ọgbanyụ ọkụ site na nhọpụta emere n'afọ 3 gara aga eji zọọ ọkwa onye isi ala Naịjirịa. Hapụcha ka ikpe si gaa maka ọzọ emena ndị kwenyere na Peter Obi chọrọ ịnarahụ ụra arahụ sonyegara mkpụrụ ụgbarụgba n'otu Labour Party na udo mere esemokwu dapụtara na ya bụ otu ndọrọ ndọrọ ọchịchị ji bụrụ a na-ebu n'isi ọ na-anya n'ọdụdụ, a na-ebu n'ọdụdụ ọ na-anya n'isi. Mana ha sitere n'aka ndị dịka Julius Abure, Lamidi Apapa nakwa Aboyebe Arabambi wee na-akwanye ọkụ ya bụ esemokwu. N'agbanyeghị na ụlọ ikpe mkpesi ọgwụ ala anyị Supreme Court kere ikpe na esemokwu Julius Abure na Nnamdi Usman ji azọ onye bụ onye isi oche Labour Party, kwuo na ọ bụ sinetọ Nnamdi Usman bụ onye isi oche. Ụlọ ọrụ INEC na-ahụ maka nhọpụta n'ala anyị ghara ịnabata Nnamdi Usman dịka onye isi oche Labour Party tutu ruo n'ozu izuụka maọbụ abụọ Peter Obi ji hapụ Labour Party wee pụọ maka na ejula ọkpụrụ okirikiri ya. Ebubo Peter Obi soro ya banye na ADC n'udo mere ADC Ugomba ozugbo puku kwuru puku ndị ala anyị ma site na Labour Party na PDP ha ji wee kwobetebe na ADC. Ndị kwenyere na Peter Obi chọrọ ịnapụ ha ọnụ n'ara jiri mmụọ ọ bụrụ na ihe ntị na-ata agwị na anaghị ezu ike wee hụ maka esemokwu na ADC na ụdị ikpe ADC nwere n'ụlọ ikpe ji ka nkụ. Ọnọdụ dị otu ahụ pụrụ imegide onye zọrọ ọkwa n'aha ADC. Gbakọnyere nke ahụ, Atiku Abubakar kwuru na iwu bụ na ọ bụ ya ga-azọ ọkwa onye isi ala n'aha ADC. Nke a bụ n'agbanyeghị na ọchịchị ala anyị ka dị n'aka ndị mpaghara Southern Nigeria na ụdịka fọdụrụ ha afọ 5 achọba ọ bụrụ mpaghara South East ka o luru. Ọtụmasị na-enwere nkwekọrịta kwadoro ya bụ ndị ugwu chia ndị ndịda chia. Nke a bụkwa n'agbanyeghị na Atiku Abubakar azọọla ọkwa onye isi ala Naịjirịa ugboro 6 dakpọcha.
ọ chọrọ ịma na David Mark onye mpaghara Northern Nigeria bụ onye isi oche otu ndọrọ ndọrọ ọchịchị ADC na ọ bụ onye mpaghara Southern Nigeria kwesịrị ịzụrụ ADC ọkwa onye isi ala si ọnwụ na iwu udo ga-abụrịrị ya nwa bụkwa onye Northern Nigeria n'ụdị mere Peter Obi ji yara ha jewere tinye isi n'otu ndọrọ ndọrọ NDC ahụzụrụ ka akwụ nọ n'ada dana na-ete mmanụ bụrụzia elu eme ụlọ. Ị hụrụ ka ndị otu NDC ji jiri otu olu obi ọcha na aṅụrị kpebie na ọ bụ Peter Obi ga-azọrọ ha ọkwa onye isi ala. Ị ma na ịbụ onye otu ndọrọ ndọrọ ọchịchị NDC bụzi ọgụ na mgba maka igwurube ndị mmadụ ma ndị APC ma ndị PDP ma ndị ADC ma ndị Labour Party na NNPP chọrọ ịbanye NDC maka Peter Obi. NDC bụzi egwu eji ebe a na-echi ọzọ anaghị ahapụ were eje ebe a na-arụ agwụ. Ọ dịsịa ka Labour Party enweghị onye ga-azọrọ ya ọkwa onye isi ala n'afọ 2027 maka na o nwebeghị onye jere gbara akwụkwọ fọm eji ama onye chọrọ ịzọ ọkwa onye isi ala, n'agbanyeghị na egboro ọnụ ahịa na ntụ n'ọnụ $50. Ọ gịnị ejizi ndị dịka Julius Abure, Lamidi Apapa na Bayomi Arabambi ndị ekweghị Peter Obi ṅụọ mmiri tọgbọ iko mgbe ọ nọ na Labour Party ije gbara akwụkwọ fọm ahụ. Mmadụ atọ a, otu mkpụrụ aka rụtara mmanụ tere ọha n'ụdị na-atinyezi Labour Party n'ọnọdụ anamanwụ anwụ ndị arụ. Ha bụ m Chukwuma Ogbonna, onye ọma okpe ekele maka na ekwenyere m na ndị zalara oku mkpọrọ maka ime ka amata ka ozi ugo si amasị ha ma ọ ka o si amasị ha na ohere like maọbụ comment. Biko zigara ozi ugo a ndị ọzọ.